Ndoka bido ihe a. Ọ bụrụ na pastor ada aka ọnụ, ọ bụrụ na Ndoka na-agbụ nwafe eziokwu, ụmụ ife niile ama ndị, ụmụaka ama na-arụ ọchị na alụsị, na-eje achọpụwa na arụsị. Even nke a melụ my daddy n'Enugu steeti, Reverend Fada Ejike Mbaka, ekwensu ji wee kechi ụmụazị because na that man, ya na m ekwu na mbụ, that Reverend Fada Mbaka. Away, my people, it don't happen again. It don't bust. Oh, not be small wahala, not be small something. Oh, everywhere don't scatter. No say most of on I know this man. Ilena Onye Eze Jesus. My people, as I dey talk to Nana, Onye Eze Jesus don't bust come out. Oh, the one when he talk, he lad my people, and not be waiting. I go use my mouth, then narrate finish my people. No be small wahala. Oh, things they happen. Make una listen to Onye Eze Jesus, my people. Ayaya Nando will come out and apologize to the ụmụnna of Okombu Okbolafa, because na mgbe ọ na-eme ife ọ na-eme, ọ na-apịta aka with obere nwa. Ụmụnna Okombu anọrọ na ya, ụmụnne ya anọrọ na ya, nne na nna ya anọrọ na ya. So for nya bụ agadi ekwenka imepe ọnụ sị na ya na-atụ ụmụnne Okombu, generation Okombu, ọkwa na Isa ka ọsa. Share this message because ọ dị mkpa. Share ka olu ofa nso. Maka na dịka m kwuru mgbe ịma na m gwara ya sị ya last time m bali ya mba. Si anya na-enekwa anụ ka ọ maa na o nwere onye o mejọ. Tụlụ ya na mmụọ. Maka nya nwa na-efe ilu na ya na-atụ mmadụ na alụsị, nwee ike ọ bụrụ na-atụ onye nwa na mmụọ. Maka ife onye bele ebe o believe na alụsị na-egbu mmadụ, atụ ya nwa na alụsị, alụsị ga-egbu ya. I don't believe in such nonsense. Mana for nya nwee ịkpọ ụmụnna n'ọrụ onwefe afa and ụmụnne, o tiri onwe ya, is a threat of life. O tiri onwe ya na nsogbu. Anyị mana ọ nwere ife ọ ga-eme, mana enyi dị ka ọ marụ na ọ bụrụ okwu niile ka a na-ekwu anyhow. Ayaya Nando should be arrested because there are a lot of evidence against him. Ayaya man ife gị na that small boy na-eme adịrọ mma na ọwa ya ka unu na-egbu. Jee chịkọla okwute n'ife nwa see fano ịchaka mmụọ. And ndị nnene si akpọtasị inyete ịkpọtasị kwa na line ndị Ụmụdịọka. It's another threat of another village. Ịma na imesi ife niile a wee nwee authority ije deceive ndị okenye fa bupụta alụsịfa. Call receive from ndị Nando. Na before eme ode fafụ na akọnza a na-enwe two konze, mana ọ dịka iji esa afa isi dịka isi asa ụmụazị isi wọli afa. Ando ife niile abụ ndị okenye niile aso wee bụ ọnụ a, unu ncha ga-apụta. ọ bụrụ ma ịma na akpụrụ aya unu ncha niile ga-eso. Unu ncha ga-apụta kwugharị okwu afọ unu kwu, maka unu ekwule na mmanụ na wipe out your family, no, your own family. Amara m ka unu si, amara m ka ndị okenye si eme ife ka ụmụazị. Ayaya mana gị na ndị Nando na-enwebu problem before wee chụba gị n'ajọ ọfịa, maka ebe anyị nọ bụ n'ajọ ọfịa. Ọ bụrụ na village ike nọ. Igili ya moda moto, ibili ya moda moto on Sunday o mee birthday na Asaba. Ịhapụzi nọ na Nando wee mee birthday ọ bụrụ na Asaba. Ka email my birthday. Ọ bụgoro na mama ị na-akọntrol ị nwere ike isi ya mama na ọnwụ nwere ebe a nara eje. Ka aka ya esikwa yi. Onwe ife bụ na mmadụ bịa ikpe email ya gị bụ onye alụsị, ịlụalụ ya ọlụ. Mịa bụrụzi ya na ọlụ ya afọ agalọ. Mfe bụ na mmadụ bịa igbu onye wayo. Ị na-emezi expect na gị na Okombu ga-anọ forever wee na-egbu ndị mmadụ wayo. Okombu nupụrụ m isi, maka na ọ bụ na ọ nupụrụ m isi na otego Chineke ma last year mgbe o bido bebe na nke ya ka ndụ ya ọdụ jụọ Okombu si Okombu hapụ ndị a. Most of them nwee mgbe ha bịasị na nke mfụ ụdị mmadụ ha bụ wee ma na efe adịrọ tụọ afa ga jụọ Okombu si na nke ndị a pụta. Ife a gị na ya na-eme 419 agwa m ya Okombu
Osemo daddy, brother, Mbiakita, yenye mega nenyem, Obu Nambiakita, bigger brother, Namabata, Namabata, Okwakono, well, Luta. Okwakono, for share this message. Please, all the very important. Give one your Kenya, where not that's your Kenya. Onya bolon Nandi one woo, Makafi, is what I fire about Nandi, on Nandi Kobo. Nandi wa woo. Where bolo mwazi. Sino mad 100, chakam more. Mad 50, chakam more. And I'm one and I be no men and I want me. Ana maka ụka mana ama m anya omena na ọga. Onye ọbụla si na ya na-eme alụsị ada agwọla ọgwụ. Let me educate you people very much. Mana ụmụaka kịta ebe ọbụla na-agba afa na-agwa afa na-arọch. Duto gịnị na enwe mgbe ndị ụka bute eme ya onwe fa maka ndị ụka bido ihe a. Ọ bụrụ na pastọ ada aka ọnụ, ọ bụrụ na ndị ụka na-agbụ nwefe eziokwu, ụmụ ife niile ama ndị. Ụmụaka ama na-arọchị na alụsị. Na-eje achọpụwa na arụsị. Even nke amelo my daddy n'Enugu State, Reverend Fada Ejike Mbaka. Ekwensu ji wee kechi ụmụazị because na that man, ana m ekwu na mbụ that Reverend Fada Mbaka so na onye amụma na respect until I die. O so na Reverend Fada na respect, anọ na ministry. Also, na Reverend Father na respect we luota. If obu na also for against him. Mgbe because of politics, we mechi adoration last year. Ana me ekwie oforo na akpọ mi Mbaka is not go. Gamonte. Afu be kwa man of God dey come back na Nigeria. Afu no kwa man of God dey ka Fada Mbaka na Nigeria. Obu na oburo mgbando ụka na-agba onwe ha ụfọdụ ụmụ ife ama na-eme mana ụmụaka bịa tii isi n'ụlọ ụka afụ na efe adịkwulo na fada na-ebu fada ibi ya pastor na-ebu pastor ibi ya fa afụ na efe adịrọ wee jiri because of politics wee mechie Mbaka ime 31st night ọda fada niile emesịa na nke fọ na-atọfa o nwere onye pụtara ife enwere onye pụtara ife si ya obi chọpụ mba a ga-emepe adịrị mba nọ na ọkarịa izipụta biche ga-amụ ntị eche mmadụ abụrụ eche chukwu why eziokwu na ọbụla ekpere niile fada kpelụ mmadụ na-aga ọbụla ọgwụ niile dọkịta nye mmadụ na-alụ ọlụ mana ọ bụ ozi nke iti enwe ndị ya alụlọ like ọlụ ekpele dịba agbụ ife na-alụ bụ ọlụ ekpele ndị mmadụ si na na-eme dibịa ndị mmadụ si na na-agwọ ọgwụ for because na family ife a na-akpọ ọlụ ekpele dị iche all spiritual things enwe ndị ya alụlọ ọlụ ekpele ọlụ fa aga ozugbo Chineke maka na okwe na enwere ọlụ akwesokwu na okwe na enwere ọlụ so enwereli ọlụ ekpele na o depend ka isi wee wọta ya okwu ofu ndị ụka anụ na-ebu pastọ ibefe ya ụmụazị adịzịa confused pastọ do n'enu ọta ọ na-akụta pastọ ibie na-ekwentị ka ọ bụ ọ kele ọlụ eke mmadụ nche ama mbịa n'enu ọta na-epurichi repentance enwe ndị bụ ọlụ kavakata nwee ndị bụ ekpele nwee ndị bụ ihene ọ bụrụ na ọ bụrụ ya na aya ama ụmụ mmadụ ihe a aya ya ma mbata kịta asị ndị mmadụ bịa na were be chaka mmụọ 300,000 fa na arọch aya ya ịma na imelụ ndị mmadụ igbukwu wayo nke gị aya ị ga-ayọ biko publicly ndị okenye niile afọ idisivu ebupụtasịa nonsense ebupụte fancha ga-apụtakwa because no most of them na kịta na-ekele mụ na-ekọwala ọlụfọ ọfụma no bọzivatụ anya ka afafụ gị bụ onye kele mụ na ibu na mmụọ nwunu na-ebu yerisi na unu bụ mmụọ maka na mmụọ na-anala unu uche gị bụ ekele mụ na ibu mmụọ abịa na kpesala ya ife ejua na-ese mana ọ gbasara m ife a unu na-eme na ife gbasara m bụ ka o si wee kpọba ụmụnna afa ụmụnna abụọkwa m ụmụnna ya o because ọ bụ onye uke mmụọ bụ onye mkpọ
mana why dị ịmakwa na ala ya ịmakwa na aha ya na confession ka imere ife a dịka m na-agwa gị ịma na onwe ka mmadụ ga-esi ligide ego mmadụ ligide ego ofu ụbọchị ofu ife alapụta ya gbakwanụ m ebe onye bụ alụsị na-eje na họteelụ eke ọgwụ maka mgbe a sị na-eje na Lagos ka eje ekebezi ọgwụ na Lagos ka eje ekebezi ya mmiri mgbe a ka nnọma na mgbe a ka nnọma na ebe n'ebe ya egbu. I keep on calling Okombu. Okombu, retreat yourself. Retreat yourself. Can't be Japan Lagos, Jack Obu. Jack Emily. Nya, on a just crusade, can do cano. Nya, I'll see Jaquazi crusade. O mena and Amma be waji. O mena and Amma be waji. O mena and Amma, Jesu, menana. O mena and Alo and Ada didn't menana. Mana nke unu tọọ zeketa abụ nke unu tọọ zeketa abụ far by fanda igwa ya must be arrested. My people, sure una don listen to Onye Eze Jesus. No be small something oh. Una know say this lady daughter of a 10. No be small saga oh. Lady daughter, they don dey fight each other. Everywhere kata kata. They say Ayaya they do fake miracle. He dey do fake thing. He dey work fake for people. Say no be real. He go collect their money. Say he work when he dey work. He no dey straightforward. My people no be small thing. They say Ayaya say he don wrong. Onye Eze Jesus don talk am now. Say Ayaya must be arrested. Make they go arrest Ayaya for the fake work when he dey do for people. My people, as I close this video, I was Dr. Lizo, and now here now I want for leave una. Thank you guys for watching, and I so much appreciate you guys. Ciao ciao everyone. Bye bye.